Ọtụtụ oge ka m megoro ihe onyonyo wee na-adọ aka na ntị ọkwa ifuru oke oriri oriri dị mma onye jide ego ya rie mana carelessness etigo so many people na-echeta ebebe in excruciating pain, agonizing situation. Unne na-anyụ n'ahụ nwatakịrị onye ugwu a ụnụ afọrọ ife ọ na-ele. We are what we eat. A na-enwe so many kidney failures ọkwa ma ụmụazị anyị amarozi ebe o si. Ụmụazị bayi wee mechipụta obi were obi ajụrụ ajụ a na-arụzi ma fake bọbọ, fake juice, fake wine nke abụzi mana Aba ma na Anambra inwudesi ya na ha so many states na ala Igbo. Ọ ife ndị a ka a na-ebugharị na checkpoint, ife ndị a ka a na-ebugharị ebe enwesi hold up. Some kiosk na-ele ya onye ugwu ebutere ọma ebe esi wee bute. Egwu na-atụ m, look at ife this guy anyị afụgo nke oranges a na-ewepụta from mmiri gota. A na-anyụ ịcha mmiri nsị sọkapiti si na ya aga ka mmadụ niri obi na-ekpopụtasị oroma na-elesi ndị mmadụ. Kedu ife oge nọ? This are poison the masses. Anyị afụgo nke pineapple egosina m onu ya. Keta bụ coconut. Can you imagine? Anyị afụgo ebe eji acid wee ghee granọt. Aha ekwuzi okwu suya ịma na ijiji na-abịa mee silver jubilee wee nyecha ya maggot. Ife eji emesi nke tiger nut. Agwara m unu several na m afụgo ebe ndị ugwu na-ejecha toilet ejecha mposi ewere nylon ficha ike. O tere ya n'aka onye ji nylon ficha ike o mere ya o wipụrụ ya wipe ka ọ plasta ya plasta. Efu na level of their hygiene ka ha ji akwado ife ha na-eri maka onye ọnọ na-erute unyi ọnọ ka nwaanyị na-esi mama put. Idebe ahụ na nne ya bere ego na ọ na-atọ ka anyị afụna na onye nke Cameroon na-anya mamịrị na ite ofe. Ịma ife ị na-eri onye na-esi mama put ọ bụrụ na bọket o ji ahụ asụ ma pantị ya ka o ji awụ mmiri rice n'ite. Efu ọnụ ọchịzọba ka anyị na-eri. Carelessness nwere price. Look at ife ndị mmadụ mechipụtara obi maka o level ebe hygiene onye jedebere oche nọ nke a bụ highest. Oche na ọ na-adịka ọcha ezi ime were aka fichaa n'akwa. Aha ma ekwuzi ife ọtụtụ ụmụ agbọghọbịa ji aka eme ọ na-abụ ngwugwu ebe a na-ele ife mgbe ụfọdụ ife ma na eatery center nwanne a na-eweta aka na-ewetasị ife aka na-emetụsị mana ụfọdụ plantain ọsị ai Chineke emelụ mmadụ ebere. Kedu ife ka ife anyị eme the wickedness nọ na this generation? Look at ije na Zenith Hospital na ebe a na-eme kidney transplant ifu so many people dialysis ọtụtụ mmadụ mana obodo ndị ọcha esiro na were arịa anyị ncha kidney dị bụ n'okike ụwa nọ ndị nna nna ya onye ya kidney ebe anyị na-eri ife dị na can anyị na-eri ife shortcut cancer wee bụrụzie the order of the day. Anyị nwere so much confidence na ife a na-esi n'obodo ndị ugwu ebudata ma azụ ma onions ịma nke eji injection wee gbakọnye. Anyị ama ezeweze tacha ha ncha mana o nwere nke anyị agbagodo mbọ wee mee unu na-ekwu anyị na afụ na Consumer Protection Group anyị sị ma NAFDAC ma ndị SON a lot of them ọkwa ndị mmadụ na-arụ ebe a. Ụfọdụ ka a na-asọbi aka ka ha bịa nye approval ebe a gbapụ mmiri ma si abịa na-abịa n'ọnụ ọfịs nara envelope nye approval nye nọmba o wee ka ọ bụrụ n'akụkụ sọkapit ka a gbapụrụ wee mmiri na-esi na-aga ọ na-ede ede. Ọtụtụ mmiri anyị na-aṅụ taata nwecha connection na nsị na-aga n'ala. Ọkwa Chukwu na-azọ mmadụ. Fake bọbọ a na-elesi na kantin na skuul ọtụtụ ndị skuul na-aba n'afịa goria na street. Ọtụtụ ndị ugwu enwecha kiosk iche na ha na-eje na company ego. Many of them na-ego ya na ndị a na-ebucha mini bus were abịa supply ha. Kedu ebe onye mini bus si wee bute ya? Ha na-eje company ha ya enwe one person na-abịa supply ihe ya n'ụlọ beru ha ego. Everybody chọrọ maximize profit. A na-akwafu ọbara iruo mọchụwarị mmadụ eju iruo obe ndị ọcha mọchụwarị adiskanti jụọ ndị morticians abroad mana ba ya ebe a ma Jenụwarị ma February ma March otu a ka esi announce na mọchụwarị eju na bịa buru ozu. Every week ambulance ya dị ezu eji ebu ozu maka ambulance adịghị ọnụ ka taxi ọdụ ka cab. Ọ bụrụ ife dị common akpati ozu kale ndị akpati ozu adịghị ekpezi ebere ka ha lepụ afịa maka afịa dịzi adị mba anwụ naturally fọzie nke anyị ji aka anyị na-apịgbusi onwe anyị ka efe nwa na-erite negodo ebe o si egbopụta aka oyibo akụwara akụwa. Unafụ wickedness the worst bụ na m na-ekwu ife a enwebere ife afụrụ emere ụmụazị a na-esetacha ha na vidio ejewara mana ndị ọchịchị anyị bụ ya
ma ndị a na-achị efi na-egbu mmadụ one ka ifugoro enwude gbuo ma ọwụ taba afụfụ ka ọ serve as a deterrent to others. Mmadụ one ka ifugoro ha bụ sacred cows. Ọ bụrụ na be ha ka ọ na-eme ife ọdịiche. Enwe oge nje Meduguri wee nepụ anya ijiji ibe igo anụ otu a ijiji akọvacha anụ ya amadị na anụ ha jiri nwayọọ ha mee aka otu a ijiji pụọ ha na-apa mpa ijiji na ha na-apụ ịdị fast for size anụ ị na-ego ịnọdụ na-egbu oge ijiji akọvakwa ya to relax. Ha na-ata mango otu a ijiji akọvacha aka na-atachanụ ma ijiji na Chineke anya ka ndị si na ọtị dị n'azụba anụ ụfọdụ asị tụfịa akwa ọ Chukwu kere ọtị ka anyị tawa ya ka anyị tawa ya n'ọnọdụ anyị taa. Mmadụ onye ka ahụ dị? Mmadụ one dọkịta na-agwọ ọrịa na-arịakwu ahụ o nwere onye ahụ fọ? Jesu mere anyị ebere. The best of all.